UGWUMBA. Touch not my anointed and do my prophet no harm. Ọ bụ mgbe pastor tụwara nwaanyị ime. Ọ bụrụ mgbe pastor tụwara nwaanyị ime na onye ọbụla tụwara nwaanyị ime ga-ame ya. Mana ọ bụrụ na ewepụ na ya bụ afọ ime, ka Chineke mezie okwu. Ikpe dịwara Chukwu. Ihe a bụ ihe na-ekwu ihe dịka abalị na-abọ gara aga. Kemgbe abalị na-abọ n'ịtọ gara aga. Otu nwaanyị ama m na ya afọ na vidiyo ọka nkụ. Ma ebe nke ọ gara tinye ya ga-egbu onwe yi onwe mma metecha ọbara gbasacha a na-esekote ọ dịka gasị ihe a na-eme na Nollywood. Amantị ụta na UGWUMBA na onwe bụkwa Nollywood actress. Mana ihe m na-ajụ bụ mgbe unu na-eme ihe a enwere etu atụrụ chita uche gị. Enwe onye na-akwado maka na maha mgbe ha malitere ya. Ịma Flavor gụrụ egwu si ebidosi ọ na-atọ dalin egosighị screenshot chat ha ịfụ na ọ na-atọ ha ncha adebozugari nke aka mmeka unu mara na rukwe tata na ọ dị ọtụtụ ụmụ nwanyị ka nọ na ya bụ nkata ma ndị pastọ ma ndị dibịa ọkachasị ka m kwuo nnọọ nke ndị pastọ taa. Enwere nwaanyị mma ndị tinyere ya n'ọnọdụ jewe adịghị mma na nwa adịghị mma bụ ndị pastọ. Ọ kachasị ndị a na-eme miracle. Ụfọdụ ndị a na-eme miracle. Nwaanyị a dịka nna akọrọ unu bụ ọ kwuru apịọm mma nwaanyị di ya nwụọna. Ọ pastọ ọ bụghị ofu ọ bụghị ịbụọ asị ya gaa nọrọ na họteelụ achere m. Nwaanyị a nọrọ ebe ahụ abalị na-abụ na ịtọ na-eri ihe dị ya mma na-ese pikchọ na-epostu na Instagram na-epostu na TikTok. Anya ka anọ megide nwoke bịazie mgbe ọ bịara mee ihe dị ya mma mejuo n'afọ onye ego ahụ enweghị ihe ọ bara ha eji ha baa uru. Maka anọkọtara ndị ọnwa ise ego a niile gị na ndị ahụ ugbo na-ekpori ndụ na-eme nta na-eme imo kedu uru iji bara onwe gị n'ụbọchị tata enweghị ịbụ na ịkwụ ụgwọ na ebe obi narị ahụ mana o ruo ebe ahụ ọṅụọ the highest wine. N'ihe nji na-eme vidiyo bụ na ụfọdụ n'ime ụnụ ndị ka nọ ebe ahụ na o ruo na mgbe ị ga-apụta ọ bụrụ na iji ha anya ọma pụta ma na ị ga-ebe akwa ị ga-etikwa anya m etu anya si na-eti nke na maka na ebe ahụ ị na-abụghị ụzọ. Ama m ka unu maara na ụfọdụ ndị pastọs ndị a na-agagharị kịta na dịka pastọ bụ agụ owuru abịa nọrụ ka atụrụ Chineke a na-aga nsọ etu a iche na gị na mmadụ enweghị onye mkpọrọ afa. Mana ama m na anyị nwa maara mụnwa makwara na ọtụtụ ndị pastọ na-agagharị tata abụghị ndị ụkọchukwu. Ha nwa maara ebe ha si gachata ihe ụmụ ike na ha ji arụ ọrụ ma ndị a na-esteji miracle ma ndị na-eme nteme imo. Ọ bụrụ na ị na-eso ha biko mata mgbe ọ bụrụ na ị ka nọ ebe ahụ kịta cheke uche gị nke atafọrọ atafọ were ya pụta ka ị mara na ị ga-abara onwe uru bikọs atụrụ na-ata uche gị. Etinyela m egwu etiri m egwu tito esoro m ndị pastọ mana ihe nyere m aka mgbe ahụ bụ na amalitere m na Scripture Union amaara m ihe gbasara akwụkwọ nsọ ya bụ enwere mgbe ọ ga-abụ ịgaruo etu asị nwoke m na nke a abụghịzikwa uru ka ọ dị ka ọ ga-adị m jụnwa nyere onwe m efe pụọrọ onwe m na ọrụ onwe m na-ekpere Chineke m etu o si dị m mma. Biko ụmụ nwaanyị ndị na-esogharị ndị pastọ na ndị na-esogharị ndị egwu ọ bụghịkwa ndị pastọ ka unu na-eso n'ọkwa ndị ọgwụ ka ha na-agwọ. Ụmụ mirakụlụ nta mirakụlụ imo ma nke a na-esteji ma nke a na-ahazi ma nke a na-eme ha ndị a niile bụ ndị ọgwụ na ndị wayo. Ị na-eso ha ọ ka mma na isowere yahoo boy ọ ka mma na isowere yahoo boy karịa na ị gara usoro ndị a kịta maka na mgbe ahụ gị na ha na-emekọ na-akwọri na-eme ihe na ha nwere ebe ha nọ ịnọ ha ebe ahụ enwere ihe ha ma ị maghị ya. Ọ bụrụ na ewerisia ihe fọrọ gị n'ahụ ị ga-ebekwa anya m ya bụ na ihe nji na-ekwu ya abụghị maka nwaanyị a maka na nwaanyị a ya maha mgbe ha bido ọ bụrụ na social media bụ court of public opinion ihe ọ dị onye mmanya ga na-ekwu apụtaghị m ikpe were ha ikpe. Nwaanyị ịchọọ igbu onwe gị ime etu ị ga-esi gbuo onwe gị mana tupu igbuo onwe gị chee ka akpọtara polisi ka a bịa chaji godo for attempted murder maka na amaghị m ka onye nọ ndụ ga-eji nọkọta ọ sị na ihe karịrị mma bụ igbu onwe na ọma nnụ nwaanyị ma ọ nọ mmanụ. Ọ bụrụ na o buru ichiri agreement gị na ya kpụpụ ya court ị ga na mee na ị na-eyi onwe gị mma na ị na-etike bandeji n'aka na ọbara na-agbasi ebe niile ibido
ihe na-agwa gị bụ ọ bụrụ na enwe ndị nọ nso ha biko ya jide ya bụ nwaanyị ha jide ya aka pastọ na onwe ya na-eme na ị ga-apụta bịa kwuru ọnụ mana ọ bụghị na Facebook bụ ebe a na-ekpe ikpe a na-ama onye ikpe mara na onye ikpe na-ama maka na imerikịtị ndị nọ na Facebook uche ha adịghịzie ya bụ biko ọ bụrụ na ị ka nọ n'ọnọdụ na onye a dowere dị ka onyi nwaanyị wee keep ego somewhere ma ndị nke nọ na be di ma ndị nke pụtagoro apụta ma ndị nke di ha nwụrụ na nwụọ nwaanyị ọbụla gị na pastọ dị agha na-emekọ ọ bụgoro ụlọ ezigbote pastọ biko mara na ekwensu anapụ na ya uche ya ma ekwensu ejiri na-ekwara ngwa ọrụ si ebe ahụ pụta mgbe atụrụ katafọrọ uche gị ka ị mara ka ewuru uru ị na-abara onwe gị maka na mgbe a ga-ayọchasị ihe dị n'ime kpochasị ihe dị n'ime etu ndị mọchụarị si ekpochichi mkpụrụ afọ onye nwụrụ anwụ ịpụta ikoru ekoru enweghịzi ihe ibitụrụ aka ga-aga n'ihu n'ụwa nka ya bụ biko onye ọbụla mara onwe ya jiri ihe mere onye ọzọ mụta ihe aha mbụ Mike Onugwu Ugwumba ndị Igbo ka Chineke mezie okwu